sị na anyị aganatakwa ọzọ n'ebe a na-agba aja bụ aja ụmụada aja nwaada n'ọnya ka a na-agba a na-agba aja n'isi Azụka egwu ọnwụ bụ nwunye Ndubani. Anyị si nọ babụ ụmụọkpụ Ndudindu na ụmụọkpụ ndị nwụrụ anwụ, ndị na-evuteweli iwu uke, ndị na-ewetali ebe aka owere, ndị na-adịghị amoosu, ndị na-aghasali ya iwe, ndị na-atụ ya arụ ọkụ, ndị na-eyi ya egwu. A sị na tata dị iwe bụ ajọ iwe ọbụla si n'aka babụ ụmụọkpụ bụ Ezumez ụmụọkpụ ya bụ Azụka ana ada egwu ọnwụ ka anyị si na tata ka ọ na-ebu na ba ga-ejewela onwe ba a na-ejewezila onwe ba maka Azụka mewe akala aka ya mewe ụwa ya. Anyị si na ikuku ọbụla kuchie nọ n'ebe n'ebe ka ọ na-ana ụzụ bi ọcha ọ na-ana ebe n'ebe. Anyị si n'ọnya bụ ije mbido ọlụ ya bụ Azụka na wee sịba bụ ndị amoosu na anyị si na baghazi adịghị amoosu ya bụ Azụka. A si iwe ike aghara eme na ọ ghara agbakwu ọ ghara anwụ ọnwụ elorienu ndụ ji aṅasị aga ndụ ji uchichi aga baghara arụ ya ndụ na-awụ ya aghụghọ ndị aghụghọ ka unu ewefuru eli ndị aghụghọ ndị unu ewefuru ndụ ya a na-ewe ike na ọhịa unu ga-awefuru onye bụ Azụka. So ọ chụwa na ọ ga na-achụta ọ chụọ na ọ ga na-achụta ụkwụ onwe ulu kpọba abịa zụba ego oyibo n'oyibo a na-ajọ oyiye nye dollars nye euros nye Dutchmark ọ bata ọgbalie nye n'obodo anyị nọ a na-eli iwe na-alacha aka na-enwe obu aṅụrị. A sị na iwu unu ga-emeli na onye nye ego oyibo nye ego Igbo a na-eli iwe na-enwe obu aṅụrị. A sị ndị ọbụla ya akwụchiwo ụzọ n'ụzọ ya. A sị unu wụ ma ọkpụ unu jeweli ọgụ. A sị unu chi ndị ilie ịga chi unu ndị ilie ịga ya bụ Azụka ada egwu ọnwụ. Mgbe sị na n'oisi ọjị na-efulu onwe na ọjị ka ọ ga-abụ mkpụrụ na ngwurube die na ngwurube anị ka ọbụla bụ ọgwụ agwọrọ agwọ. A sị na ọ ga-achala ezinụlọ ya ka n'isi die n'ọnya ka anyị na-ekwu. Ọgwụ ọbụla si be nna nke si ikwu nne nke si na be di maọbụ nke ndị onye na ya na-abụọ na-azụkọ abịa ma ndụ ajọ ọyị bụọlụ. A sị na ba ncha niile na ọjị ka ọ ga-abụ na akụ ọjị akụ. Anyị sị na n'ihe ọzọ anyị na-ekwukwa na ndụ ya bụ na ebube agụ ga na-eche ya bụ agụ ebube agụ ga na-eche ya bụ agụ a na-echi ya na eke na-echi ya n'oye na-echi ya na agụ na-echi ya na nkwụ. A sị na ọ ghara anwụchu ya bụ Azụka na-ada egwu ọnwụ. Wee sị n'ọnya ka anyị na-eme tata ya bụ aja ụmụada ụmụọkpụ n'ọnya ka ya bụ Azụka na-agba tata. Ọ gbachaa ya ka unu bụ ụmụọkpụ Ndudindu na ndị nwụrụ anwụ ka unu bịa kere onye ọdụ bịa kelebe ofu nke n'ọnya ka ọ na-eme tata ibe atụ ka o mewe na ndụ ya na ụmụazị unu ji wee chụ ya mma ume emekweneba iyi na-eyikwenye n'akara ụmụ ya ahụ niile na ba ga-abalị ya ulu na unu gọzie nye gọzie ezinụlọ ya gọzie nye gọzie die gọzie ikwu na ibie ya bụ Azụka na-ada egwu ọnwụ. A sị na ihe ọzọ anyị na-ayọkwa unu ndụ si kaba dada Azụka a sị unu jee dada ọrụ ndụ ọ bụ n'iru abịa kaba gwọcha ọgwụ si ọ bịazie nzụ abịa ka abịa ghara ịzụ ka ọ ghara ile ma ọ tụọ abịa ka ọ ghara ihe ebe abịa chọrọ. A sị m tata dị ọgwụ ọbụla nwoke gwụ ọgwụ ọbụla nwaanyị agwụ ka o wee gbochiri ya site n'iru abịa. A sị na tata dị ya bụ ọgwụ ga-alụ ọgwụ ka anyị na-ekechi na ọ bụ na ọgwụ na anyị agwọ ọnya. Wee sị na iwe anyị na-ekwu bụ onye ọbụla chelu ya bụ Azụka adị egwu ọnwụ iwe ọma zutebe onye anwụ iwe ọma kpọba onye anwụ iru na eke ya kpọba onye anwụ iru na agụ ya kpọba onye anwụ iru na nkwọ nọ iwe anyị kwuru. Ọ bịala ihe gbue na ogbu onwe ọtụjie ma aba ana ga igbue
egwu onwe n'ọnya bụ iwe anyị na-ekwu tata iwe ọbụla bụ oke ka o kwesịrị unu ya enye uche nye akụlọ ya chụta anya bụ ego ahụ ka echekwu n'ego na a na-echekwu n'ego echekwu ka ọ bawa ụlọ ọgba moto ọ bụrụ alụ ọgbacha ana lụọ ụlọ ọ bụrụ alụ ara eme okpocha na ndị ọzọ a na-emeli ndị ọzọ na nke aghara dị iche nyawa azụ ka oke ahụ wee lu ya aka n'anya bụ ibe anyị na-ekwu ọ bụ na ọgwụ ka ọ bụ n'ọnya ka anyị na-agwọ ihe eziokwu unu bụ ndị aka oweliri anya aka unu bụ ndị osowu ka unu rụrụ anya aka unu bụ ndị osowu butere anị aka a sị ndị niile ya enyere ya aka ndị obodo ya n'anya iwe ọma mevelụba iwe ọma melụba ka ba lotebe nya bụ azụ ka na dị n'ọnya bụ iwe a na-eme tata wee na-asị ume emene nya bụ azụ ka iyi eyikwenye n'ọnya bụ iwe ọ na-ekwu tata ume na iyi emenye ọ na-eme n'iru na ọ ga na-anọ n'azụ na-eme n'azụ na ọ ga-anọ n'iru oke ya na-ekwesị wee na-ayọ unu si unu na-ekwenye unu bụ ọrụ Umu-Okpu unu wee panye njem ndị ọbụla na-agbụ ya mgba unu ji agbababa anyị si na ọ ga-abụ ubi na-eme nri oke ya na-ekwesị oke ya na-eru ya aka ume mma nwa aghara nne ume ego aghara nne ume ndụ aghara nne n'ọnya bụ ihe ọ na-akwa na ya tata wee sị na tata dị iwe n'ụwa na anyị na-ekele ọra ya na azụ ụka anyị wee na-akpọku chi azụ ụka anyị nwa bụ ọkụ a sị gị chịla ọra ndị ichie be nna gị ka ị bịa ọrụ Umu-Okpu gị na a na-abụọ ya ka ị bịa ka ị gbaọla azụ ụka nwa gị ọlụ ọgwọ anyị na-akpọku unu Umu-Okpu si na be nna azụ ụka nwa ada ọgwa eruarin egwu ọnwụ a sị gị chịla ọra Umu-Okpu gị na a na-abụọ ya ka ị bịa gbaala azụ ụka nwa gị ọlụ ọgwọ bụ nwa ada ọgwụ a sị gị bịa gbaala ya ọlụ ọgwọ ọnụ Umu-Okpu ndụdụ ndụ n'ọnya bụ ibe abịa ka ọ na-enye a na-akwanye unu unu bụ ndụdụ ndụ ndị nwụrụ anwụ na-eli unu bụ ndụdụ ndụ a na-eli n'ọnya bụ ivu ka ọ na-akwanye unu bụ ndụ Umu-Okpu ndụdụ ndụ ihe ọbụla bụ ibe uke unu wofueli enye ọbụla bụ ibe uke unu wofueli enye ndị si na aka ghara akụti ya ibe akụtakwa na ibe aka akụtakwa na ibe n'ọnya bụ ibe a na-akwa n'ọgwụ wee sị na ọgwụ na ọgwụ na anyị agwọ ọnụ si na-ekwe na ọ eketa okie na ọ ghara aba n'ọnwụ ya bụ azụ ụka a sị na ọ ghara aba n'ọnwụ ọnwụ nwụchu abụrọ maka ya ọgbọkwụ nke ezinụlọ ọgbọkwụ nke anyị nwa n'ọnya bụ ibe anyị kwuru na unu wọrọ Umu-Okpu ndụdụ ndụ ndụ nwụrụ anwụ unu bịa kelee oke na-eme oke unu na ihe mere mma amaka onye ọbụla bịa ka o were oke onye lie oke ka ekuo ume ndụ tụba ndị ilo n'ọnya bụ ihe ọ na-ayọ unu ahịrị ya nke ọ na-eme ka ọ gawa agawa unu mee ka arụ dị ya mma ochiche ya arụ ihe ọbụla bụ arụ ọrụ ka ọ na-ana ndụ ya yaba azụ ụka ka ọ na-ayọ unu tupu unu nọzie mma n'oche kenyeri oke dị mma tụgharịa ndị ilo n'ọnya bụ ihe ọ na-akwa anyị ya tata esi ndị irie yaba azụ ụka ka ọ na-ayọ unu na bido tata gawa unu ya karịa ndị irie nku karịa ndị amoosu nku ma amoosu si na be nne ya ma amoosu si n'ikwu nne ya ma amoosu si na be die unu ya akachaba nku ma amoosu nwoke ma amoosu nwanyị ma ndị ọkọtik n'ụlọ ya akachaba nkụ ma ndị ajọ obu n'ụlọ ya akaba obu n'ụlọ ya akaba nkụ gaa bụ isi n'okwu baghara abụzi owu abụzi aba azụ ụka anyị adị egwu ọnwa na wa amazi na onye ọrụ azụ ụka anyị adị egwu ọnwa na-eme ụwa n'ọnya bụ ihe ọ na-eme tata anyị si ọ bụrụ ọgwụ na anyị agwọ ọnya anyị si na ọ ya adọla ya na mma adọla ya mma na-ete ọ adọkwala ya n'oyi ọ adọla ya na arụ ọ adọla ya na nkwọ bụ ndụ si ka na ọ ghara adọ onye bụ azụ ụka anyị mma a sị na ọba bụ ndụ na ọba ka anyị na-eke anyị ekere ndụ azụ ụka
anyị ekere iwe nweta anyị ekere ezinụlọ ya anyị nwa na onwe anyị ekekwu onwe anyị mana ibe anyị na-eke iwe bụ ndị amoosu ndụ si na okwu Azụka anyị na biznes ọ na-eme na okwu aghara abụ olu a na-aghị ya isi ome na-enyocha ome na-anacha ome n'etiti na-abọcha ụfọdụ eweta nseke wetie n'ezinụlọ ma anya na di ya na-arịọ ya na nwa na-ebata na ụmụazị ghara anya ghara ilubana ka agha saba bụ ụmụazị anyị si na ọba bụ ndụ ka a na-eke ụmụba ga-akụla ọnụ ba ga-azụ ụmụba azụ ibe ji ya azụ ụmụba aghara akọwa ibe ji ya eneta onweba agha akwa akọwa azụcha ụmụ enebeba nka a ga-ebikwa n'udo n'ọnya bụ ibe anyị na-ayọ unu aga na-ekene unu ekene wee sị na m aga nata n'ọba bụ ndụ osuo na osu ogbute na tata dị ire na anyị na-arapịaba anya na-abụ abụzi ara Azụka anyị na ezinụlọ ya na baghazi amụ onye ndụbabụ a na-eme ụwaba na tata dị ire na a na-arapịaba anya na-abụ ya bụ ndị osu na osu ogbute na babụzi Azụka anyị na ezinụlọ ya na baghazi ama ndụbabụ a na-eme ụwaba n'ọnya ka anyị na-ekwu tata dị ire ka oke Azụka kwesịrị ya bụ ndị ilo ya bụ ndị ama anyị si n'ọnọdụ unu bụ ire anyị tinye unu ụnụ bụ Azụka na unu aghazi ama onye ọbụ ọ na-eme ụlọ ya ọkpọwa abịa na-azụ ọ na-azụ na-enwe uru arụ ọkụ ana ya ana nseka ana na ndụ ya araga na ana opi ekwesịrị anyị si n'ọgbọ ka ideji awa na ọgbọ tugbu onye rie ejue n'ọgbọ ka ideji awa na ọgbọ tugbu onye rie ejue n'ọnya bụ Azụka ada egbu ọnwụ n'ogu ka m ji n'aka n'ọnwa bụ Chibuzo egbu ọnwa agbụ mmiri enwere ọzọ Igbo ndụ aka ji ọgwụgwọ ebe na ji egbe na mma eji egbu ndị Igbo bụ nwanne nwoke ọgwụ nna ekelu n'isi ya bụ Azụka anyị ada egbu ọnwụ na aja nwaada ọ na-agba tata na be nne ya wee na-ekukọta ndị Umu-Okpu si na be nne na Umu-Okpu si ikwu nne Ezumez Umu-Okpu ya na Azụka anyị wee sị na ogu na eji ogu jide ọbọ na a na-agogodo ụlọ Azụka anyị ọ bụ ogologo ndụ ibe a na-aga ọlịa na onye ndụ na-akpata ego a na-agodogoli ọbụ ogologo ndụ na onye ọbụla si na ndụ Azụka anyị aghara adụ anyị si ọgbọ ji ana jide onye ahụ ma ọ bụ na be nne ya ka onye ahụ nọ wee na-aga ọbọ na Azụka anyị na ọ ghara adụli ya na mma ma ọ ghara adụ ndụ anyị si na anyị amachie nye na ọgwụ onye ahụ aghara adụ na anya bụ ebele ahụ onye ahụ na-ekpe na ọ ga-ejekwu onye ahụ ejegbuo onye ahụ ya bụ onye ka ọ bụ ka ọnwụ na-adụ si ma ọ bụ na ọ n'ikwu nne Azụka anyị ka onye ahụ nọ wee na-akpe ekpere na-aga ọbọ na Azụka anyị na ọ ghara adụ ndụ ma na iwe ọma ghara eme anyị si na anyị amachie ya bụ ọgwụ ma ajọ nkwụba ma ọnụ ma ọnụba ọ ghara adụ ele n'ọbụ ka anyị kwuli anyị si ọ bụrụ na ọ na be di na ya bụ onye nọ wee na-agwọ ọgwụ wee na-akwụ okwu n'ọnụ ya si na Azụka anyị na ọ ghara adụ ndụ ma ọ bụ ezinụlọ ya adụ anyị si na anyị na-amachi ọgwụ ahụ na ọgwụ ahụ aghara adụ ele na ya bụ ọgwụ ahụ na ọ ga-ejekwu onye gwọrọ ya na wee sị unu bụ Umu-Okpu Ezumez Umu-Okpu be nna na ikwu nne ndị bụ ndị ajọ mmụọ bụ ndị ga-abịa ka ba mebire la Azụka iwe o nwere ike ọ lụchadugo ọlụ bụ ndụ a na-esi ọnwụ na-emebi ire bụ ndị ajọ mmụọ anyị si na anyị na-amachi unu anyị na-ekwu bụ ndị ezigbo mmụọ fụta ire ndị ya enyela Azụka n'ọnya ka anyị kwuru wee sị na iwe niile bụ iwe ọma ka Azụka anyị na-ayọ mmadụ a na-akwa na-elotecha iwe niile iwe ọma niile ọ chọrọ iwe niile bụ iwe ọma ahụ ọ na-ayọ ka ọ fụtala ya ire nke na-ajụ iwe ka o jerela onwe ya ka anwụrụ sobe ndụ metela iwe n'iwe okwu n'onye ka ọ na-amachi unu wee sị na mụ nwa na onwe m na-amali ogwu na ya bụ aka ji onyonyo na-eseta ibe anyị na-eme anyị sị na anyị na-amachi nke si na ibe ọma ka anyị na-ayọ kwesị anyị chụwakwuola anyị ndị ilo ya bụ ọlụ alụrụ Azụka ọlụ Umu-Okpu na ọ ga-agazie na ọgazie na nkwọ wee sị na nkenele unu anyị si n'ogu
ka anyị ji jide ọgbọ mkpụrụ aka nwata bụ ọbụ ya n'oge ụnyaahụ azụ ụka anyị na nke m nwa na onwe m nwanne nwoke na amalị wee sị na ọnya dị ire na anyụka amịrị ọnụ ọgbọ ụgwụgwọ anyị zadunukwu anara agbajie na tata dị ire na iwe gbasara aja ụmụọkpụ unu ụmụọkpụ ya agbazina ya ụgwọ iwe ọ ga-emezili unu ite ka ọ ga-esili unu mgbe sị na ọnya bụ ogu na ọgbọ na ọnya dị ire anyị ji ogu jide ọgbọ wee sị na ya bụ azụ ụka anyị na ijite ka ọ ga-abụ onye ya bụrụ nya bụ ijite cha anya bụ ijite na ihe onye bụ ijite perike na ba ga-achala ya na eke chakwala ya n'oye chala ya na agwọ chala ya na agwọ ndụ na-agwọ ọgwụ agwọcha anya bụ ọgwụ nje ga-asa anya ma nke agwọ na be di ma nke agwọ na be nna ma nke agwọ n'ikwu nne ma nke ndị ajọ oyi na-agwọ ndị onye na ya na-alụkọ ọrụ ma ndị onye na ya na-azụkọ ahịa nka na ike ọbụla ya bụ ọgwụ esi na anyị sị na ya amachie na ọ ga-aza abịa anyị sị na ya machiri ya ma nke ha na-agwọ n'isi anyị na ya amachikwu onye wee sị unu na ya abịa unu wu ma ọkpụ anọ ibe niile unu ji were eje n'ọnya ka anyị ji anyị na-etinyelu unu ibe anyị na-etinyelu unu si onye tụrụ azụ ụka ka onye rie nsogbu ma ọ ka o mebiere ere a sị unu were aka odo unu wee kwulichie onye anwụ vụlụ aka odo kwukwochie na onye anwụ aka odo kwugbuo onye anwụ ka azụ ụka ezigbo ire iwe ọma meela onye ahụ n'anya biri anyị kwuo n'ọkwụ ka anyị kwuo n'isi onwe anyị anyị wee na-ekwukwe na anyị abịakwa ọzọ ụlọ ụwa ụmụọkpụ na-ekwe nke ọkaba anyị na-akpọ ego nwande ụlọ eje na-akọta ego enwe ewu ọgụ na-akọtali ego na-akọtali ya nri na ezinụlọ ya ga na-eri kọta akwụkwọ olu na anyị ka anyị liwe na olili abụrụ ọnụ nkali mana obe ụlọ mmadụ si na ọka o megide azụ ụka anyị welu na ọgụ unu wee chụwa onye anwụ ọtọ o nwere ka unu si achụ were ọgụ mana ewere ọgọdọ unu nke agọdọ unu ịchafụ unu n'ukwu wee chụwa babụ ndị ilo babụ ndị amoosu kilidin welu ọgụ unu ji ikpi n'ukwu kụfucha onye anwụ isi n'ọnya ka ọ daa nwụrụ unu niile wekọta iwe niile unu ji wele alụ ọrụ unu ji wele ebu unu wele ya unu wee chụba ndị ilo ebe azụ ka nwa unu ka o wee kuo ume ndụ wee sị na anyị kene unu bụ ụmụọkpụ ezumezu n'ọrụ ụmụọkpụ ọgbọ ya ka ibe ji awa na ọgbọ tigbuo onyonyo ugbo nwoke si na ya ji ọgbọ nwaanyị si na ya ji ọgbọ ma ọgbọ ma onye ji n'aka na anya bụ azụ ụka anyị adegwu ọnwụ n'ọnya bụ ụvụlụ n'ọnya dị ire ndị si ka ọ kụwa ọta ndị si ka ọ kụwa alịlị ka ọ kụwa ọnụma n'iru abịa n'iru ebe ọ na-azụ abịa ọ na-agba mbọ gwọcha ọgwụ si na ọ ghara adụla ya na mma anyị si na tata dị ire na isi aghara awa azụ ụka ebe ọbụla ọ nọ n'iru abịa nsị ọbụla nwoke ga-atụ ya onye ahụ tụọ onye ya gara ya na ọgwụ ọbụla nwaanyị ga-atụ ya nwaanyị ahụ tụọ onye ọgwụ anya gara ya na ma nke ọbụla ya esi n'olu ma nke ya esi n'igbo nke ọbụla ọ batalụ nweta onwe ọ na-eme na-akpali ya mụ na-enwe ogbe ahụ onye ọbụla wara ajị ibe ka o mee nyaba azụ ụka anyị a sị nyaba ajị ibe anyị aghara ya na kenya na aragana na na ọbịa ya egbue ka o gbuo onwe ma ọ bụrụ ajọ ọgwụ wee sị na anyị ji ụvụrụ na-anachi ya arụ aka nkụcha isi o buru esi ike ajọ nri na ọ ga-afụ na ndụ ya ọ ya abụghị ana a sị okwu na iji ebe ọbụla ọ zọrọ okwu ihe ọma mere na-eme n'iru na ọ ga na-anọ n'azụ na-eme n'azụ na ọ ga-anọ n'iru o mee n'iru mee n'azụ na ọ na-etiti ọka njọ na ọ ya akwụ nke uwe ure na mmafu anara egbu awụ ọ bịara igbuo onwe wee sị na isi ya na-awa ji owere nke ya chụọ wee sị na ọ nọwụ ka ekpere eke kpee ya oyi kpee ya na abụ kpee ya na nkwụ wee sị abịa na anụ igbo n'azụ na ọ ga-eketa oke na ọ ka ọ ga-abịa nwelo ka ịgọ ka ole esi n'ọnya bụ ọjị n'ọnya bụ ọjị o ji wee kpee ekpere n'ọnya dị ibe wee si na ekpere niile ọ kpere n'ọjị ibe niile ọ gọrọ n'ọjị ka ọ fụtachala ya wee kpọkuo gị wuchie nwa bụ ọkụ
si ka ị bịa n'ozuzu oke unu bụ ndị ichie be nne ya n'ọrụ Umu-Okpu be nne ya n'ụbụ ndị ichie ikwu nne ya n'ọrụ Umu-Okpu ikwu nne ya n'ụbụ ndị ichie be di ya n'ọrụ Umu-Okpu ndị inyem di n'ọrụ Umu-Okpu be di ya ka unu niile zuo oke ka onye ọbụla bịa kelee oke nke ya wee sị na-ekwe na ọjị unu ga-atị ya n'otu takwuo anya n'otu kekwe ya n'otu nọọ iru elu unu si ga-ata ọjị wee sị na-ekwe na ọjị unu ọ ga-adụla ile na eke ya n'oyi ya na agba ya na nkwọ wee sị na ọgbọ ka ide ji awa na ọghọtigbu onyoli evie ekpere niile okpere na ọlụ niile nọ n'ọgbọ ọ ga-ele ile na ọgbọ naanị na ego nke o tinyere bụ onwe nke zuru nke ọlụ unu go onye na-abịa n'ọya ka o ji wee tinye ego wee sị na ọ ga-adụla ile aja ọ gbalị na ọ ga-adụla ile dukwuola anyị nwe na onwe anyị gbalịa ile tụọla anyị ndị ilo oke ka o kwesị n'ọnya bụ aja ọ gbalị aja ụmụada wee sị na anya bụ aja ọ gbalị azụ ụka aja eji anyị na unu bụ Umu-Okpu na ọ ga-apanye ya bụ ije ọ ga-apanye ya bụ ọrụ o wee dị ka ọrụ kwuru ka a na-eme o wee bụ na ọrụ kwuru ka a na-eme ekene m ọrụ anya na-azụ ụka yi ọrụ Umu-Okpu Ezumez Umu-Okpu anyị si na onye si na ihe a na-eme nwere isi otu isi o wee nwee isi ka anya bụ aja ọ gbalụ n'anya anya bụ ọlụ ka a na-ekpuru ka ọ fụọ nụ ekpere niile ekpe n'ọnọgọ ka ekpere ya ekpere n'ọgọ ka anyị usoro zera bụ ndị nke niile n'ọyụ anyị kwuru onye si na ọ ghara adị ụlọ a si otinye isi ihe a na-ekwu wee gaa aga do mma anyị n'ọnya bụ ihe anyị na-ekwu ọrụ anyị na-azụ ụka anyị unu bịa lie anyị anyị si na ibe anyị kwuru mpụ ya ka anyị kwuru ebo si na ọgbọ ga-esoro ọbọla Anwuru ga-esoro abụ ndị metara ihe ọgọdụ ka ịgọ gọle o wedu ile egbe na mma eji egbu ndị ilo ka ịgọ gọle aka ji ọkọ n'afọ Umu-Okpu